Igbo bụ Igbo, ekelekwa m unu. Igbo ndị ọma nje eme ọnụ, Igbo mụrụ nze m ọzọ. Ana m ekene onye ọbụla, nye ma bala ụlọ mma ozugbo. Ọmụa bụ nwanne unu nwoke, onye ozi omenala Igbo. Nwoke gba na nwoke ha. Nkwu enu dị na nwoke. Ọkanga. Abịa m iwetara unu ozi dị oke mkpa. Ịma na ọ na-abụ a na-ekwo ekwo a na-eme eme. Ịghọtago? Ọ bụrụ na ị bụ nwoke ma ọ na ị bụ nwaanyị, na ị na-aga n'ụlọ ekpere ma ọ na nke dibịa ajụ ese, wee sị gị na ngị je meelu ndị aja anị bụ unu nni, na ngị je meelu onye ụwa gụ nni, o wee bụrụ na ị nwetabelu mma nwoke bụ ego eji eme ya bụ ife, na efe ihe emere m nwanne m, ihe ejegote m ọjị igwe gbara ịnọ, igote m nkwụ ọcha. Ọ bụrụ na nna gị ka nọ ndụ, ị ya akpọ nna ya, ibu ya bụ nkwụ ọcha n'aka. Nna gị ga-apụta n'etiti ihu ezigbo unu, ọ n'etiti ihu ezigbo unu wee kpọkwuo onye ụwa gị, kpọkwuo ndị aja anị bụ unu, wee sife ebe ọ bụ na fa nọ, fa gbara ọsọ gbagote, fa batọọ ọjị n'aka gị, mepeele gị ụzọ. Ịkpọkwuo onye ụwa gị si ebe atọọ ọjị n'aka gị, mepeele gị ụzọ, kwara gị ụzọ, nye gị fevọ, nye gị kọntaktị. Ịghọtago? Ya mepeele gị ụzọ, nye gị fevọ, kwara gị ụzọ ebe ụzọ na-adịrọ. Ịghọtago? Ya mee ka biznes ọbụla ị na-eme, ife ọbụla ị na-eme ka ọ na-aga n'ilu. Ịghọtago? Na o mere gị ife dị otu ahụ, na ị ga-abịa meere ya gbasara aka, na ị ga-abịa kene ya. Na o mere gị ihe efi tata na ihe egburi efi, o mere gị ife ewu na ihe egburi ewu, o mere gị ife ọkọ na ihe egburi ọkọ. Ịghọtago? Ikpeche nna gị gọchara gị ya bụ ọfọ otu anwa, nna gị awa ọjị n'ana, tụsa mmanya n'ana. Ịghọtago? Nna gị anwụta mmanya, nna gị ebunye gị mmanya ịnwụta. Ịghọtago? Akọcha ya bụ ọfọ, mechaa ya bụ ife, ịfụ na biznes ọbụla ị na-eme, ihe ọbụla ị na-eme, ife ọbụla ị tinyere aka na ya, na ọ ga-ebido gaba. Biznes ọbụla ị tinyere aka na ya, ebido gaba. I wee fụzie ego, ị bịa meelu onye ụwa gị ife ikwere ya na nkwa. Ịghọtago? Maka ọ na-abụkwa a na-ekwe ekwe a na-eme eme. Ị bịa meelu onye ụwa gị ya bụ ife ikwere ya na nkwa, na ife gaba nke ọma, nke o kwesịrị. Ịghọtago? So ya ka m sị ka m nwetara unu, ọ na-adịkwa mma na-ekwe ekwe a na-eme eme. Ụbọchị ma gbara ụnụ mma ozugbo ozugbo, dịka ị na-eme ife a m kwuru. Ụzọ gị niile bụrụ ụzọ mmiri, iji awele ife ọbụla i tinyere aka na ya, ọ ga na-aga. So ya ka m sị ka m nwetara unu ndị be anyị. Ya ma gbara ụnụ mma ozugbo, ngwa ka ọ dịkwanụ.